onwe ife dị ka ọgwụ ego nothing like ọgwụ ego ka m egwu oge wayo akwa nwa onye ọba na OnyeomaTochukwu nọfọ mana onye gbaba mbọ gbakarịa ibe na mbọ ọdịsịa ka ọba nke na-achọ ọfịanụ mana ego ụwa abụrụ ife abụ oge OnyeomaTochukwu anọ mfụ ikwu oge agwa m onye ọba eje sopụ onye bụ ine ego ọgwụ ụnụ mana ego dọ na but ọzọ pulini ego ego si na Chukwu ọ bụrụ ọgwụ ego Chukwu na-eme eze o si na chi adị mma welaka na bobolego ya ka m gwenye eziokwu na ife na-eme si na chi n'ụwa o si na chi adị mma o si na chi adị mma mmadụ enweghị ide ogbenye si na chi o si na chi adị mma ofu nne na mụ n'ụwa maọbụrụ ofu Chineke nwanyị nke izizi nwee ike ede ogbenye nke ibu abụla ọgaranya o si na chi adị mma n'ụwa mana ọchị na-emeze nothing like ọgwụ ego n'ụka mekwo iwa akala ka onye na-edu onye maka na ọchụ ugo mere ugo eze chi ugo na-edu ugo OnyeomaTochukwu na-ekwu okwu ife onye ya bụ ka ọ ya bụ n'elu ụwa nọ maka na aka dị ekpuchi ọnwa nọ ọ bụ nwa eze anyị ekenebezianụ ndị zọbulu ini ego nụ ndị ajọ mmadụ asịzie na ba gwọrọ ọgwụ ego nụ ọgwụ ide ogbenye akpọ ya ụbịam ọnụ ntụ nụ haba saa Chief Anthony Udalo Onyeomabilinu ego baji na-eshi odogwu asị na ọ bụ ọgwụ ego nothing like ọgwụ ego gburugburu ụwanụ n'ezi agụrụ ụzọ oyi ga-abụ ụzọ mmiri maka gị na ụzọ mmiri adị echi echi ego baji iso na ndị Igbo ji bili iso na ndị Igbo ji bili anyị ekelezi Chief Anthony Udalo Best Larry ego baji 1 n'Asia Kingdom gburugburu n'ezi agụleri ụzọ ibu ụzọ mmiri nụ maka na ụzọ mmiri adị echi echi ọzọ bulini ego ego baji Chief Anthony Udalo Onyeoma ụzọ ya bụrụ ụzọ mmiri ọ bụrụ ọgwụ ego ụlaka na-agbagbolo ego